Igbo ndị ọma, anyị awụkwala ọzọ taa n'ofe ndị Igbo. Ifo chakpii wọọ. Isi akụkọ nke a bụ unu dum mmemme ọrụ igwe. E nwere otu obodo a na-akpọ ọrụ igwe. Unu chọrọ ịma maka obodo nke a na-akpọ ọrụ igwe? Ngwa ka anyị gaa n'ihu. Obodo nke a adịghị n'elu ụwa anyị bi na ya. Kama, ọrụ igwe dị n'ikuku n'ime igwe ojii. Naanị otu ụzọ ka esi ejeru ọrụ igwe. Ọ bụ sọsọ site n'ife n'ikuku ka esi ejeru ọrụ igwe. N'ihi ya, onye ọbụla na-abụghị nnụnụ nke chọrọ ije ọrụ igwe ga-ebu ụzọ chọta nnukwu nnụnụ dịka ugo, egbe maọbụ udele ga-eburu gị feruo ebe ahụ. Eruokwa oge nlọghachi, egbe, ugo maọbụ udele ga-eburukwa onye dị otu a fedata. Ndị ọrụ igwe na ụmụ anụmanụ bi n'ụwa na-emekọrịta ihe. Oge ụfọdụ, ndị ọrụ igwe na-abịa nọnyere anụmanụ bi n'ụwa mgbe ha na-eme mmemme dịka iri ji maọbụ mgbe ha nwere egwuregwu dịka ekereke mgba. Oge ọzọ, mgbe ndị ọrụ igwe na-enwe mmemme nke ha, ụmụ anụmanụ ga-ebili jee ọrụ igwe nọnyekwara ha. Otu mgbe, oke ụnwụ bịara n'ala ụmụ anụmanụ. Ihe kpatara ụnwụ nke a bụ na mmiri ozuzo kwụsịrị kpamkpam ihe karịrị arọ 2, nke mere na mmiri tachaa n'iyi ebe ụmụ anụmanụ na-enweta mmiri ọṅụṅụ. Ahịhịa ọhịa niile wee kpọnwụchaa. Ọ dịghịzi ebe ụmụ anụmanụ si enweta ihe oriri. Ọ dịghịkwa ebe ha si enweta mmiri ọṅụṅụ. Agụụ wee malite igbu ha n'otu n'otu. N'ihi nke a, ụmụ anụmanụ niile wee gbakọọ ka ha mara ihe ha ga-eme tupu ụkọ nri na mmiri egbuchaa ha niile. Ndị so bịa nzukọ nke a bụ udele, ugo, egbe, ọgankwụ, ụgbala, ọkwa na nduru. Ndị a niile bụ anụ ufe nke bụ nnụnụ. Ndị ọzọ sokwa bịa bụ mgbada, ele, ewu, atụrụ, ehi, enyi, ịnyịnya, nkịta, ufu, mbe, agụ na ọdụm. Eke na agwọ ndị ọzọ sokwa bịa na nzukọ nke a. Mgbe ha zukọrọ, eze ha bụ agụ papụtara efere ọjị kpanye ọdụm ka ọ gọrọ ha ọfọ ndụ. Mgbe o mesịrị nke a, ha agwa ọjị, kesaa ya ka onye ọbụla weta ọjị. Emesịa, agwọ a na-akpọ eke bụ onye izizi kwuru okwu. Ọ malitere site n'ikele ha niile ekele sị, ụmụ anụmanụ ekelenu. Ha zaa ya, ya. Eke gara n'ihu sị, ọ dịghị onye na-amaghị ọnọdụ nsogbu anyị niile nọ n'ime ya n'oge a. Unu maara na anụmanụ ndị na-ata ahịhịa na mpaghara akwụkwọ enweghị ihe oriri ọbụla. N'otu aka ahụ kwa, anyị ndị na-eri oke na akwa nnụnụ enweghị ihe oriri n'ihi na oke agwụla n'ọhịa, tinyere na nnụnụ agụụ na-agụ anaghị eyi akwa. Ọbụnadị agụ na ọdụm na-eri anụ ndị ọzọ agaghị enwe ihe oriri ma ọ bụrụ na ndị ọzọ niile anwụchaa. N'ihi ya, ọ dịghị onye ọnọdụ nke a dịrị mma. Ya mere, anyị ga-eche echiche wee chepụta ihe bara uru anyị ga-eme wee zọpụta onwe anyị na nsogbu nke a. Ozugbo eke kwusịrị okwu, ọzọdimgba biliri kelekwa ọgbakọ anụmanụ. Ya gaa n'ihu jụọ ajụjụ sị, ọ dị onye nọ n'ebe a na-amaghị na ihe kpatara nsogbu nke anyị nọ n'ime ya bụ na mmiri kwụsịrị izo? Olee ihe ọzọ anyị na-eche echiche na-achọ ihe anyị ga-eme? O doro anya na ọ bụrụ na anyị mee ka mmiri zoo na nsogbu anyị a ga-agabiga. Ya jụọkwa ajụjụ ọzọ sị, o nwere onye n'ime anyị nwere ike ime ka mmiri zoo? Ihe anyị ga-eme bụ ije chọọ onye nwere ike ime ka mmiri zoo n'ala anyị. Mgbe ọ na-ekwu nke a, mbe biliri kwuo okwu sị, unu amarala na ọtụtụ ndị sị na ha nwere ike ime ka mmiri zoo bụ sọ aghụghọ ka ha na-aghọ. Ya kọwaa na ya ahụchala ndị niile sị na ha na-adọ mmiri. Ya gaa n'ihu sị, ha bịa, Ha sị nye ha ji, nye ha ede, nyekwa ha nke a na nke ọzọ. Ọ bụrụ na emezuo ihe niile ha sị nye ha, ha akwanye ọkụ, chịrị ahịhịa ndụ tinye n'ọkụ, anwụrụ ọkụ a na-akwụ. Ma ihe ndị a niile bụ sọọsọ amansi na-enweghị ike ime ka mmiri zoo. Bikonu anụmanụ ibe m, ọ dịghị mma ka a chụchaa àjà arụ na-eme nọrọkwa na-eme. N'ihi ya, aga m asị ka anyị jee n'isi iyi kuru mmiri. Ka anyị ziga egbe na ugo ka ha jee ọrụ igwe nke dị n'ime igwe ojii ebe mmiri ozuzo si abịa, rịọ ha ka ha nye anyị mmiri. Ọtụtụ anụmanụ biliri kwuo okwu n'ịkwado okwu nke mbe kwuru. Ndị ọzọ biliri sị na atụmatụ nke a mara mma mabiga ya oke. Enyi wee binie sị n'uche nke ya na ọ dịghị mma ka a hapụ ụzọ na-epi ọhịa. N'ihi nke a, na ya kwadoro ka ha nabata atụmatụ a mbe wetere. Ha niile wee kpebie na nke a bụ ihe ha ga-eme. Mgbada jụrụ ajụjụ sị, olee ihe onyinye anyị ga-eji gaa ọrụ igwe? Unu ma na anaghị agba aka eje na be dibịa, anaghị agbakwa aka eje na be ọgaranya. Mgbe mgbada na-ekwu nke a, ịnyịnya biliri jụọ ajụjụ sị, olee ihe ị chọrọ ka anyị nye ha? Anyị enweghị ji, nweghị ede, nweghị ọbụnadị ahịhịa ọhịa. Ya gaa n'iru sị, ọ bụrụ na ndị ozi anyị agaruo ọrụ igwe, ha gwa ha ọnọdụ nsogbu na ọnọdụ mkpa anyị nọ na ya. Ha nwere ike kwe ha nkwa sị, ọ bụrụ na mmiri ezoo, ala anyị ebido mịpụtawa ihe oriri, na anyị ga-alọghachi wetara ya ihe ekele. Ha wee nakwere na atụmatụ nke ịnyịnya wepụtara, wee ziga egbe na ugo ka ha jee ọrụ igwe. Mgbe egbe na ugo gasịrị ọrụ igwe wee lọta, ha kpọkọrọ anụmanụ niile wee kọọrọ ha akụkọ oziọma ha wetara. Ebe a ka anyị ga-akwụsị n'agba nke a. Ama m na obere azụ a m tụpere gị atọgbuole gị. Ụbọchị ọzọ, anyị achụọ n'owere nchi. Biko, like ya, subscribe, comment ya, ma nyere anyị aka zisaa ihe onyonyo a ka ndị ọzọ soro gị lekwaa ya.